na-ekene gị ị nwere ike ịgwa anyị ihe mere n'ụbọchị tata? Ka obi dị gị maka na ụwa niile kwuru ebe a tata ọ bụrụ mmadụ niile ga-aba akpọ oku ha asa, mana tata ma ndị akpọrọ ma ndị akpọghọ ha nche niile gbakọtara n'ụbọchị nke tata efe enyere. Kedu ka obi dị gị, ka ihe nwere ike ikwu maka ya? Obi dị m mma. Asị ezi nwaanyị ugwu di ya onye ifuru mere ebe a taa. Asị na m abụrụ ezi nwaanyị, o nwere ndị ga-echeta iru m ha agaghị abịa, mana onye ọbụla so ndị nke soro ihu di m bịa na ndị sokwara ihu m bịa ma ndị na-ekele ma mmadụ niile dị iche iche ịhụrụ bịara ebe a taa. So obi juru m aṅụrị nke ukwuu. Ọ bụrụ mmadụ na-egaba obu asa anyị kpọrọ onye nụ ya abịa, ma onye anyị kpọrọ onye na-akpọ sisi mbara obodo a fube m wedị ndị otu abụọ kemgbe ụtụtụ a na-eri na-aṅụ si n'ọnụ. Ekele m Chineke ekele dịrị iche iche n'obi aṅụrị dị n'obi ọfụma ọfụma. A sị na ofu isi anaghị eto ọfịa, ama na o nwere ụfọdụ ndị nyere aka n'ụzọ pụrụ iche iji wee fụ na ihe mere tata gara ọfụma. Ị nwere ike iji ohere a wee nye ha ụba ekele? Asị onye nwe mmadụ ka onye nwere ego. Ekele mmadụ niile nyere enyemaka n'ụzọ ọbụla, ma nnukwu ma obere, ha niile ndị niile bere banyere aka. Ndị siri nri nyere ibe enyemaka dị na chi na chi. So mmadụ niile ka ha ra wee nye aka mee ka ihe a anyị mee tata ga nke ọma. Asị m Chineke gọzie ha, Chineke rọpụtakwara onye enyemaka mgbe ha ga-anọ na mkpa, ga-eji ezi obi nyere ha aka ka ihe ọbụla ha na-eme ka ọ gbachapụ ọfụma. Ama m na o nwere ụfọdụ ndị metụtara gị na enweghị ike ịbịa nọnyere gị n'ụbọchị tata maka na ezi eteka ndị nọ n'Afrịka. O nwere okwu ị na-atụpụrụ ha? Ya, ana m asị ha n'udo na nsogbu adịrọ. Ihe nke ha na-abịara tata ihe ọma ada agwụ agwụ, ha ka ga-abịakwa n'ihe ọma ndị ọzọ dị iche iche. A na-enweta birthday, a na-enweta golden jubilee birthday celebration, a lot of celebrations. So ihe ọma ada agwụ agwụ. Ndị nke na-abịara na si na Afrịka, ndị nke awọ na-abịara ụwa, ihe m na-ayọba arụ ike n'ogologo ndụ n'isi ha ka anyị nwee ikekwa n'ọkọ ofu ụbọchị wepụ ihe aṅụrị a n'ala Igbo. O nwere ekpere pụrụ iche ị ga-achọ ikpe n'isi ezinụlọ gị n'ụbọchị tata? Ana m asị Chineke onye kere n'igwe na onye na-ahụ obi mmadụ, ana m asị ya ya chịkọ ezinụlọ m, ya kwuru n'ihu, kwuru anyị n'azụ, kwuru anyị ebe niile ka ihe wee zuo. Asị ezinụlọ Chineke nọ n'ime ya, ihe dị ike ada adapụta ha. Ana m asị ya lụọrọ anyị agha zoro ezo, ma nke anyị ma nke anyị na-ama. Asị ya biko ya gbochie anyị n'ọbara ya. Na nchịkọta, o nwere okwu ikpeazụ ị ga-achọ ịtụpụrụ anyị? Ihe m na-asị onye nwe m gọzie unu, ya dịrị unu mma n'Eke, n'Orie, n'Afọ, na Nkwọ, n'aha Chukwu Okike abịa. Ise. Kedu nke a na-etu gị? A na-etu m Lọlọ Ibu na Mbiya. Lọlọ Ibu. Nwaanyị Mbaise. Lọlọ Mbadike. Yes, nwaanyị Mbaise. Anyị kenere gị etu isi wee gwa anyị okwu n'ụbọchị nke tata. Daalụ hinne. Udo dịrị gị. Dịkwara gị. Yeah. Please, we know Manuel is one of us. He is a man of please ask him come forward. Let all of us support them. Show them love. Choir.
think I will come to your left, to your.
help is in the name of God, the Lord, mighty and ever-living God. We thank you for your graciousness and power for the gift of this family, the family of Emmanuel and Florence and the children and all the relatives present here. Indeed, this couple celebrated the sacrament of matrimony on 25th June 2022. And today, they are expressing their thanks to you for what you have done for them. Indeed, it is a moment of grace, a moment of time. Lord, at this moment, I ask you to extend your blessings upon Emmanuel and Florence, that the bond that you carry with open faith may be strengthened and continue growing from strength to strength. Indeed, Lord, I also pray for the children, so that they may grow in your love and wisdom and the fear of you. Bless this family. Let it be a good role model to this community in everything they are doing. May you protect them from all the forces of evil in Jesus' name. Lead everything they touch, let it be prosperous and successful in Jesus' name. May the precious blood of our Lord Jesus Christ that is shed on the cross continue protecting from all the forces of evil in Jesus' name. And may the blessings of Almighty God, who is the Father, the Son, and the Holy Spirit, descend upon you and then with you always, as the church says. At this moment, I wish to thank this family for the gift they have presented to the church. Florence and Emmanuel and the children, in thanksgiving to God, have presented to our community 93 pieces of these chairs here. So 93 pieces of these chairs have been presented to our community in thanksgiving to God. And on top of that, there is this church board investment that they have also presented to our community. So on behalf of the community, I wish to thank this family for your generosity. May God richly bless you in everything you are doing, and also wish you God's blessings and continue living a good life as a family. So thank you very much. Newly confirmed last Saturday, please come forward now. As they come forward, we are all expected to join them, support them, and show them love. I said family picture, not together. Kò sí bèbí rẹ̀, kò sí bèbí rẹ̀.
Security confirm, the man who do not know, the man I mess with.